Kedu ihe mere ụmụ ụwa ji akpụnụ m n'ọnụ? Kedu ihe mere ụmụ ụwa ji akpụnụ m n'ọnụ? Ọkwa mụ na-ego onye onwe m nkwụ, ọkwa mụ na-ego onye onwe m ngwọ, ụgwọ ụlọ ka mụ na-akwụ, ụgwọ shedi mụ na-akwụ, ogbenye dịbụ mbụ adị. Olenu ndị ahụ ndị na-achọ uche achọ, uche alọhuola nue, bịa were spidi bịa rọshia n'ụmụ, uche alọhuola nue, uche alọhuola, ewo uche alọhuola, uche alọhuola, ewo uche alọhuola. Olenu ndị ahụ ndị na-achọ uche achọ, uche alọhuola nue, bịa were spidi bịa rọshia n'ụmụ, uche alọhuola. Bad condition. Ihe GSM mobile phone ga-akọsụ n'obodo a, a ga-anụkwa ya anụ. Mana ajụ Federal Government of Nigeria, GSM unu wetara anyị, ọwụ ka o kowe anyị obi n'elu ka ọwụ ka o nyere ndụ aka? Ịmala etekele m time check this thing, consider ya, reconsider ya, review ya, overview ya, bịara aghọtala. Federal government napụrụ ndị GSM about ezigbo mbio. The people asịsị ka ha were iwe gbuo anyị with iwe. Kaadị 1005 ị ga-anọ nga ịla ajụ mmadụ half a ya ga half. O mekwanụ mistake bala voicemail. You have reached the mailbox of 803341966. Michọ ya 40 naira agala. Chee na unu atụtụọla ụwa. But to God, asịla ọwụ ihe kaadị, ọ bụrụ na ihe ala akwụ the money mgbe ahụ akpọchara akpọcha, to God agada ala ịra ihe ọgụ steady. Agala eji ọ ga-akwụsa ya steady. So federal government abeg na ejo ntori ọlọnwụ maka Chukwu. Unu consider ma ọ dị possible isepụtụrụ ndị jiziba ego, a ga-esepụkwanụ ego from kele akwụọla hụ na akwụọ bikonu before ndị egbuo the masses. Ama m ọ dị possible ihe tinyere unu n'ọnụ imetụ ya aka. Then nke ọzọ abụrụ that a ga-eleba anya after ihe gbasara ego a na per minute. Ihe ọzọ a ga-eleba anya abụrụ ihe gbasara ịtọs mmadụ after 15 days ma ọ wụ na otighị kaadị ọzọ. Biko manye na ya ọnụ ngwa before ya bụ ịla ka mmadụ na ibe ya edorịta akala ọnụ. Already ile anya imirikiti imewu mmadụ agbọtọwala handsets ha. Plenty ka ga-agbọtọkwa because they didn't work ụlọ eri ego ho ha. Personally arụkwa ihe m hụrụla klaasị ndị wanụ. Nwa guy nwere ike ịnọla owu ite 2 months. Jizi ma o jiri ego ya zụọ emere ahụ ya expire aka. Ndị ọkara mmanwụ ndị ji ego, but ọwụ na ihe a gwara anyị n'isi ụtụtụ. It's unlike other African countries ebe a ga-ahụcha like every mmesoma nwa mma o ji phone agaghacha school. Ya ba mamịrị ma ọwụba nshi ya were phone kpọọ mmanya so ọ bịa change ya napkin. But here it can't happen. Kpọọ man were GSM na-akpọ mmadụ ị ga-amakwa because okwu ya niile ga na-awụ awụrụ. Nna ya emenike ha fa pụta by 4 ka anyị muvuo imi ise by 4, that's the end because amakwa m ebe ọzọ m na-aga abụọ ga-emit mpaka na mmagịkwan biko kelee ha ugbu a na ọ dị m ngwa biko ya pinyo ya. Chee ọbịa mgbafuo ka ụkpaka. Agaghị asị ka ya nye onye ọ kpọrọ 1 second ka o jikwuokwa n'okwu mba ebe ọ na-agba ọsọ unit. But if na big man one call person ọ ga-ewetucha obi ala were 1,500 naira call credit kele ekele before akpawazi isiokwu. Mana ajụ, is GSM really for all or exceptionally for the rich? Federal government answer. Akwụkwala ndị asawo ka m hụrụ detenu bara uru at least to ease their free access to their clients without ịga akwụwala ụzọ ma ọ wụ ihe ndọkasị ahụ. Anụkwala m the high rate ejizi ezugo ohi handsets now, especially in Lagos and Enugu, then other public places like vehicles and all the rest of them. Just like otu kemere n'ime luxurious bus m gbara from Abala agaja Ọnịcha. Otu nwa agbọghọbịa zuru handset mmadụ onye ya na ya abụọ nọ n'otu ime moto ahụ sukpu ila panti ya.
mgbe eji notice ihe awụrụ side toll gate Aba so ebido mawa ọkwa na-echi warning steeti gala ebonu o ịmakwa ka eruteziri n'Owerri Owerri town ebe enwere no service the young man handset ya furu efu arịọta otu onye handset n'ime moto ebe ahụ pịa nọmba ya the teller said the telephone number you are calling is not available at the moment. Please try again later. The boy is in a lie. Ya try ya ọzọ Chineke emebere the teller akụba besuo n'ime pantị nwa agbọghọbịa ebido trace where the sound trace where the sound trace where the sound trace where the sound nwanne bifo ala ewepụtara the handset sim card anwụọlụ adiegwu bad condition. One evening one Arab bara na restaurant garie one plate with extra but no meat so ọ gara ịpụ were nu toothpick wee gala ọnụ ka o kele ma onye tara anụ ọmala ya ji aka dọpụta onwe ya ndị restaurant eshie n'ọnwụ si so far as ọ kpụ toothpick l'ọnụ na ọ tara na anụ ikpe ejila aka kpọọ onwe ya Arab ewere anya ihere ahụ because babies juru na the restaurant ya ewere ego ọ gara eji agba moto make up kwụọ ụgwọ the food respect ya onwe ya were ụkwụ lawa ọ pụtara gakata ihe ahụ nwanne ụzọ dị anya ndị eji na ahụ ha anya isi ya efetu otu onye taxi special drop taxi akwụsị buru ya ha efelie ha gbaala gbagide rute ihe dịka ebe 3 post ebe o kwesịrị ịpụ lekwazi eberi agra nọ n'akụkụ ebe ahụ dị arọba sonye taxi stop taxi agbakpọ n'akụkụ dị beri agra larịakwa ya anya one kind ka o wetazi ego dị arọba apị aka lakpa tie hey driver sorry eweliwe biko just 1 minute ka m gbaba n'ime ụlọ wetara gị your money ka driver na-emepe ọnụ ka okwu lekwazie onye ọ kwụsị na moto ka ọ na-eti isi na beri agra isi ebuo driver ya were ya tii reverse ngwa were speed pụọ dị nga ego akafuo ya so this arụba abaruola na burial ground a nọrọzie last site kwanụ bịa hụ mgbe dị taxi driver jiri speed kwopụ ya arachi ya werezie nwayọọ lapụta anya ọ na-elegharị n'aka nri ya lekwezi otu nwa okorobịa ibe ya nọ dresikwara casually just like onye nọ n'ụlọ ya dị nwa okorobịa nọkwa dị ya na-eri ọchị ịmanụ dị arụba ekele ya dịkwa surprise onye ka aha si ya na-apụ ihe ekele ahụ nna ịdị too much ho anọ m n'ọhịa kemgbe na awụọchigo otu ijiri rie taxi driver ahụ mugu tugod ara agbaala m ịdọkala m bad ịsọdị makwa ihe mere na-echetarala m some of the things m nara atị mgbe m dị ndụ dị arụba akụjasị ya chere ị na-ekwu na iwu onye nwụrụ anwụ now the ghost asị ya ọhịa m na-eche eke arụba adọkọrọ ọsọ mmụọ ezutere mmụọ bad condition. Of recent I received a good number of mails from our brothers and sisters abroad, especially Europe and America, commending me. Mala ajụrụ ihe m ga-eri ọ wee commend m unu a na-akụgbutere m visa dị ya ma efete dị ya ọrụgodo ọsọ ya ma agbawanụ ka edoro m anya. However, many of them requested of me some pure English jokes, and I did promise you. So, in America, if you are ready, one cool evening somewhere in Texas, a young man was sitting inside a bar, just looking at his drink. He stayed like that for over half an hour. Then there came this troublemaking truck driver. He stepped in and took the drink in front of the former guy and got it all down. The poor guy started crying. Then the truck driver said to him, "Come on, joking, here, I will buy you another drink. I just can't stand here to see a man crying." But the other guy said, "No, it's not that. It's not that, my brother. Today is the worst of my life. First, I overslept and was late to an appointment in the office. My boss outraged and fired me. When I left the office to my car, I found it was stolen, and I reported, and the police said they could do nothing. I got a cab to return home, and after I paid the cab driver and he had gone, I found that I left my whole wallet in the cab. I got home only to find my wife in the bed with a gardener. Okay, I left home and came to this bar just thinking of how best to put an end to my whole miserable life. You came up and took my poison."